je n'ụlọ Chukwu, ụlọ Chineke nna m, Chukwu, Chukwu, ụlọ Chineke nna m, ụlọ Chukwu. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi n'ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne nna Kristi oto dị Jesu, tata anyị na-aka ụka nke 21 n'oge na-adabaghị n'emume ọbụla n'afọ nke 3 nke ụka. Tata ụka na-echetara anyị na mmadụ niile so na ndị a kpọrọ oriri, mana onye ọbụla ga-agba mbọ ka o si n'ụzọ nke dị warawara wee banye tupu ọ dị late. Anyị na-arịọ Chineke ka onye anyị onyinye nke nkwudosi ike na okwukwe na ịgba mbọ ka okwukwe anyị na-apụta n'ezi ọrụ. Anyị na-achụ aja misa maka udo n'ụwa niile, ka anyị nọtazi isi tie ezi mkpa ka aka mkpa anyị bugasị n'uche. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma ka nnukwu eme nke Yukaristia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elogha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otuto dịrị Chineke n'elu kacha elu. Yeah.
Ka anyị rịọ arịrịọ. Chineke, gị na-eme ka obi ndị kwere na gị bụrụ otu, biko mee ka anyị bụ ndị nke gị, na-ahụ ihe itiri anyị n'iwu n'anya, ka anyị na-achọ ihe ikwere anyị na nkwa. Mekwa ka obi anyị lefuru anya n'ihe ụwa na-agbanwe agbanwe, bịa legide anya n'ebe aṅụrị dị ọkpụ dị, site na dịnwe na Jesu Kristi nwa gị, gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị, Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị kwuru nke a: ana m abịa ịkpọkọta mba niile dị n'asụsụ niile. Ha ga-abịa wee hụrụ ebube m. Aga m enye ha ihe ịrịba ama, bịakwa si na ndị a zọpụtara n'ime ha zipụ ndị ga-aga na mba niile, na Tashish, Put, Lod, Moshech, Rosh, Tubal, and na Javan, na mba mmiri ndị dị anya, ndị anụbeghị ihe banyere m, na ndị na-ahụbeghị ebube m. Ha ga-ekwusa otito m na mba niile. Ha ga-esi na mba niile duru ụmụnne unu niile dị ka onyinye ha butere Onyenwe anyị. Ha ga-eduru ha n'elu ịnyịnya na ụgbọ eji ịnyịnya adọkpụ, n'elu akwa, n'elu nwa ịnyịnya, na n'elu enyi ọzara, were dute ha n'ugwu nsọ m bụ Jerusalem. Ọ bụ Onyenwe anyị kwuru nke a. Ọ ga-adị ka otu ụmụ Izrel si ejiri efere dị ọcha buru onyinye ha na-ebutere Onyenwe anyị n'ụlọ nsọ ya. Onyenwe anyị kwuru sị: aga m esi n'etiti ha họrọ ndị m ga-enye ụkọchukwu na ndị na-ejere m ozi na ebe nchụaja m. Okwu nke osebro ụwa. Gaanụ na mba niile, kwusaanụ ozi ọma. Mba niile, tobenụ Onyenwe anyị. Mmadụ niile, jikọta n'ọnụ nye ya otuto. N'ihi na ịhụnanya ya siri ike n'ebe anyị nọ. Ikwudosi ike nke Onyenwe anyị dị ebighị ebi. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ edeghara ndị Hibru. Unu echefuola okwu agbamume ahụ edere n'ebe Chineke gwara unu okwu dịka ụmụ ya, sị: nwa m, eledala anya
n'ọzụzụ onye nwe anyị na-azụ gị site n'inye gị ahụhụ. Obi adakwala gị mba mgbe ọ na-abara gị mba, n'ihi na onye nwe anyị hụrụ n'anya ka ọ na-enye ọzụzụ. Onye ọbụla ọ kpọrọ nwa ya ka ọ na-apịa ụtalị. Ahụhụ so n'ihe eji enye ọzụzụ. Chineke na-emere unu ihe nna na-emere ụmụ ya. O nwere nwa nna ya hapụrụ ịzụ azụ. Ọ bụ ezie na ọ na-ewute mmadụ n'obi oge a na-enye ya ahụhụ. Ọ naghị atọ obi ụtọ ma ọlị, ma emesịa ọ na-amịta mkpụrụ nke udo na ịdị mma ebe ahụ a kụnyere ya. Ya mere, setịpụtanụ aka unu ahụ ike kwụrụ. Ya mere, setịpụtanụ aka unu ahụ ike gwụrụ, guzosienụ ike n'ukwu unu ahụ na-ama jijiji. Debe ụkwụ unu n'ụzọ ziri ezi, ka ndị na-adịghị ike hụ unu. Ọ bụrụ na ha esoro unu, ha ga-adị ike. Okwu nke osebrowa. Onye nwe anyị kwuru sị, abụ m ụzọ eziokwu na ndụ. O nweghị onye nwere ike ịbịakwute nna m beresọ ma o sitere n'aka m. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'ozi Amadi Asọ nke Luku dere. Jesu na-agagharị n'obodo ukwu na obodo nta dị iche iche na-akụzi nkụzi. Oge niile ahụ ọ nọkwa n'ụzọ o si aga Jerusalem. Otu onye jụrụ ya sị, "Nna anyị, ọ bụ sọ mmadụ ole ma ole ka a ga-azọpụta?" Jesu zara sị, "Gbaanụ mbọ isi n'ọnụ ụzọ dị warawara banye, n'ihi na ana m agbara unu ama na ọtụtụ mmadụ ga-achọ ka ha banye, ma ha agaghị enwe ike. Oge na-abịa mgbe nna nwe ụlọ ga-ebini gbachie ọnụ ụzọ ụlọ ya. N'oge ahụ, eleghị anya, unu guzoro n'ezi na-akụ aka n'ọnụ ụzọ na-asị, 'Nna anyị, meghere anyị ụzọ.' Ma ọ ga-aza unu sị,
amaghị m ebe unu si bịa. N'oge ahụ unu ga-amalite ịsị, anyị na gị rikọrọ ṅụkọkwa, ọ bụkwa n'ọnụ ama anyị ka ị nọrọ kụzie nkụzi. Mana ihe ọ ga-azụ ha bụ, n'ezie amaghị m ebe unu si bịa. Ngwa sinụ n'ebe m nọ pụọ, unu bụ ndị alụlụ ala. Mgbe ahụ a ga-enwe oke ibe akwa na iti ikikere eze. Mgbe unu hụrụ Abraham na Isaac na Jacob na ndị amụma niile ka ha nọ n'ala eze Chineke, ma unu onwe unu abụrụ ndị a chụpụrụ n'ezi. Ụmụ mmadụ ga-esikwa n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ, sikwa n'ugwu na ndịda bịa were ọnọdụ n'oriri nke alaeze Chineke. Ma ụfọdụ ndị ikpeazụ ugbu a ga-abụ ndị bụ ụzọ. Ụfọdụ ndị bụ ụzọ ga-abụ ndị ikpeazụ. Oziọma nke oseburu ụwa. Ka anyị si n'oziọma nweta mgbaghara njọ anyị. Gbaanụ mbọ ka unu si n'ụzọ dị warawara wee banye. O nwere ukwe anyị na-adị na-ekwe, ama n'ụzọ dị warawara aga na-eso ya, warawara ọnụ ụzọ eluigwe aga na-eso ya, sobe ya. Ama n'ụzọ dị warawara aga m na-eso ya, warawara ọnụ ụzọ eluigwe aga m na-eso ya. Bido na oge agba ochie, Old Testament time, ka a na-enwe argument ndị nwere ike ịba n'igwe, ndị nwere ike ịgbapụta. Ndị ndu na nkụzi ndị Juu asị na ọ bụ sọsọ ụmụ Abraham, direct descendants of Abraham by blood. Emekwa ụfọdụ asị ọ bụrụkwa na o nwere onye ọzọ kwetara n'okpukpere ndị Juu ebie ya ugwu, na enwere ike ime gịnị? Ịgbapụta ya. Mana ọbịbịa Jesu Kristi mere ka anyị malụ na nzọpụta bụ maka gịnị? Mmadụ niile. Ọ bụghị prerogative of a particular group of people. Enwere ndị ahapụtara iche, ma ọ bụ na o nwere agbụrụ ahapụtara iche, na ọ bụ mmadụ niile kwere na gịnị? Kwere na Chukwu. Andọ ya kpatara Aịzaya na ndị amụma ndị ọzọ ji wee na-ede akwụkwọ ozi ha na-ede na nkụzi ha na-akụzi na Chineke ga-esi na mba dị iche iche na ebe dị iche iche wee kpọpụchighata ndị nke ya n'ebe fa nọ na gịnị? N'ịgba ohu, exile. Bido n'ugwu ruo na ndịda, bido n'ọwụwa anyanwụ ruo na gịnị? N'ọdịda anyanwụ. N'oge nke onye nzọpụta ga-abịa, Mezaya, the Messianic time, na Chineke ga-esi ebe niile ụmụ ya gbasara ụwa niile ga-eme gịnị? Wee kpọchite ha ọnụ na Jerusalem, ka ha wee nwee ike ịnọ n'ugwu nsọ Zion wee fee Chineke n'ime mmụọ na gịnị? Na eziokwu, with one voice. Ọ ya bụ ihe Aịzaya n'ife ọgụ nke mbụ na-ekwupụtakwa. Ewee na-ene anya na ya bụ amụma aha Aịzaya na ndị amụma ndị ọzọ nke agba ochie buru bịara na mmezu n'ebe Jesu Kristi mee gịnị? Nọ. Onye Chineke sitere n'aka ya wee unite ya, all peoples
mmadụ niile na agbụrụ niile na onukọrọ niile. Reverse ya ihe ahụ mere na Tower of Babel, ebe mmadụ niile gbasara na-asụ asụsụ dị iche iche, mana kịta si na ọbịa Jesu Kristi na mmụọ nke Chineke, mmadụ niile na-eme gịnị? Na-abịakọtazi ọnụ wee na-asụ ofu gịnị? Ofu asụsụ. Tata n'ozi ọma dị asọ ya bụ ife arịpụtakwa ka Jesu na-akụzi nkụzi na-aga. Ofu onye wee nọ n'ime ọha ndị mmadụ wee jụọ ya, ọ bụ dị naanị mmadụ one ma one ka a ga-eme gịnị? Ka a ga-azọpụta? Jesu ka o si eme ihe nke ya, hapụ ihe a jụrụ ya mee gịnị? Zaba ihe ọzọ. Okwedị ekwu ma ọ bụ mmadụ one ma one ma ọ bụrụ mmadụ one ma one. Ọ sị ha, unu gbaa mbọ ka unu si n'ụzọ dị mee gịnị? Warawara wee banye, maka na ọtụtụ ga-achọ ka ha banye mana ha agaghị enwe ike. Ọ gaa n'ihu mee ka ọ pụta ihe si na nkọwa ọ kọwa maka nwoke nwe ụlọ, nna nwe ụlọ ga-ekuni kpọchie ụzọ ya. Ka ọ kpọchiri ụzọ, o nwere ike onwe ndị nọ n'ilo na-egwu egwu. Ama mgbe anyị na-eje akwụkwọ, ọ bụrụ na oge ruo ijelu wee bịa late, egbochie ihe ịma na nke ya agara n'ụbọchị ahụ. So onwe ihe ị na-eme ịpụta ụtụtụ, sọsọ ihe ga-azọ gị bụ onwe ọrụ ekele gị mee gịnị? Ime ya ọsịsọ wee gbara mee gịnị? Jebe akwụkwọ. Ịnọ n'ụzọ wee nụ ka bandị izizi kụrụ, ivulu akpa n'isi gbagba ọsọ chaka chaka na-eme gịnị? Ọsọ na ije ka ihe eji wee gbagide wee mee gịnị? Bata ka iwe gbafee tupu eme gịnị? Emechie ụzọ. Maka na emechi ụzọ ịmago na ụtarị si ya. Ọ bụrụ na Amerịka a na-asị na epia nwata ụtarị ịkọmiti ya. O wee sị na emechi ụzọ, ịbịazịa ụfọdụ ha nọzi n'ilo bịa leti, a na-akụzi aka wee na-asị megheere anyị ụzọ. Ọ sị na pụọ na ebe a na-eme ọgịnị? Ama onye unu bụ. Asị, hey, ịmaazị na anyị na gị riri nri ṅụkọ, ịnọkwa n'ọnụ ụzọ amaba anyị wee mee gịnị? Wee zie ozi. Ọ sị pụọ na ebe a, ama onye unu bụ. Unu ndị alụlụ ana. Ndị alụlụ ana. Which means na ihe ọ na-akọrọ anyị bụ na ịma na ọtụtụ mgbe anyị nwere okwu anyị na-adị na-ekwu na mbụ Katọlik, aga m abụrụ Katọlik, n'ime Katọlik ka m na-ekpe, n'ime ya ka m ga. Kedu ka ọ na-esikwu ya? N'ime ya ka m ga, Maria bụ ezi nne, ihe ọsọrọ ụwa ha kwube. Obi họ na ya. O mere gịnị? Obi họ na ịbụ Katọlik na ị ga-anwụ n'ime Katọlik. Obi kwa ha na ịbụ onye karizm, ma ọ bụ na ịbụ fada, ma ọ bụ sista, ma ọ bụ onye isi Igbo kọmuniti, ma ọ bụ nke ọbụla ị na-eme. Obi rọ na ya. Obi rọ na ị na-abịa ụka kwa ụka, na ị na-anata olili nsọ, ị na-asị icheta azụ na nna anata sinsi mbịa n'ụmụazị ka m bido nata bụ arụ n'ọbara Kristi. Ọ sị gị ka Okeke jechara amị, ebee ka mmegịnị? Ka buutu ya dị. N'ihe a na-ekwu bụ ọ bụrụ ndị na-akpọ di nwenu ga-aba n'eze, kama na ọ bụ gịnị? Ndị na-eme uche nna m nke bi n'eluigwe ga-abịa. Na a ga-azụ ọnwa ma ọ ga-eme gịnị? Ọ ga-adị ka esiri n'ọkụ. Ọ ya bụ ụzọ dị warawara. Mgbe afọ ihe mbụ n'uche ime na nke Chineke jekọrọ ọnụ, kedu nke ị na-eme? Jesu sị, I have come not to do my own will, but the will of he who do what? Who sent me. Abịara m ụmụ uche m, ka na ọ bụ uche nke nna m ka m na-eme gịnị? Ka m na-eme. And ọ ife afọ ka a na-agwakwa anyị. And mgbe ọ na-asụ ụzọ dị warawara, Jesu na-eme ka anyị mata na ọnyanwa bụ ụzọ.
ụzọ afọ nya bụ ụzọ eziokwu na gịnị na ndụ. O nwere onye nwere ike ịbịakwute nna m ma ọ bụrụ gịnị site na m. and n'ọmụnwa bụ ụzọ ahụ na onye ọbụla si n'ime m wee baa ga-enwe ndụ. Kedu ụzọ ahụ ọ kụziri anyị? The way of the gịnị? The cross. And if you want to be my follower, you have to carry your cross every day and do what? And come after me. Ọ ya ka Pọl onye dela akwụkwọ Hibru ji wee bịa wee na-agwa anyị n'iso Chineke abụrụ ife mfe, na anyị ga-eme expect na trials and temptations ga-adị ya. Jesu tara afụfụ, anyị nwa bụ ndị ga-eso ya ga-eme gịnị? Ga-ata afụfụ. Mana ihe ndị a abụrụ ihe ga-amapụ anyị obi ka anyị nwewe nkoropụ obi mebi na Chineke afụrụ anyị n'anya, na ọ bụ onye nna ya fụrụ n'anya ka ọ na-eme gịnị? Ka ọ na-ata afụfụ. Maka na onye ataghị afụfụ anaghị eme gịnị? Anaghị amụ ife. And so kedu ife ọ na-agwa anyị? Mgbe ọbụla anyị mere encounter difficulties na njem na ọsọ nke okwukwe anyị, ka anyị nwee ntachi obi. Ka anyị nwee gịnị? Ntachi obi. Perseverance. Mara na ọ ụzọ anyị si eso Jesu na njem nke okwukwe anyị. Ọ bụrụkwa na onye ife siri ike ma nsogbu dakwasịra na ọ gaghị ekpe ekpere, ị ga-ekpe ekpere, mana anyị ga-echeta ka Jesu si wee kpee nke ya. Mgbe ọ gbajuo dọla ọsị, nna ọ bụrụ na ọ ga-ekweme ka gịnị? Ka iko a gafee, mana not my will but thy will be done. And ka ọ na-eje ọfụ na uche nna ya bụ na ọ ga-eme gịnị? Na ọ ga-ata ya afụfụ. Ọ na-agbani. Even at a point ọ sị, nna, why have thou forsaken me? Kedu ihe iji gbarapụ m? O nwere ike ịgbaju dọla otu afọ na nke anyị, ị na-asị Chineke ọ nọzikwa ya. What is happening? Mana ihe ị ga na-ekpe Chineke na-ayọ ya aba amara ka ị ghara ime gịnị? Ikwufi ọnụ mgbe ihe na-eme gịnị? Na-esiri gị ike. Ka anyị ghara ikwufi ọnụ mgbe ihe si esiri anyị ike, kama ka ọ bụrụ ihe ga-eme ka okwukwe anyị na-abawanye n'ebe ọ nọ. Maka na anyị ma na anyị soro ya taa afụfụ a bụrụ ogbe a ruo n'isi, na anyị ga-eso ya wee nwee aṅụrị ebe na gịnị? N'ụwa ọzọ. Maka na onyanwa bụ the most important thing. Book of Revelation ji wee sị, blessed are those who die in the Lord, for their good deeds will follow them below. Mana onye jeketa kwụsị nke o jere eme gịnị? Ana n'iyi. So ụmụnna na Chineke, ọkwa na ya bụ ife a na-agwa anyị n'ife ọgụ nke ụbọchị tata ndị a gọrọ anyị. Jesu sị anyị, gbaanụ mbọ ka unu banye site n'ụzọ dị megịnị? Dị warawara. Maka na ọnụ ụzọ nke na-edufe ndị mmadụ megịnị? Dị obosara, and ọtụtụ ndị mmadụ na-enukpu n'ime ya. Ka anyị biribe ndụ, ebicha ndụ, amara ihe ga-eme gịnị? A ga-eme echi. Echetara mgbe afọ anyị dịrị ụmụazị a na-akọrọ anyị maka ewu na atụrụ. Mba, ewu na mbe, ka ewu na mbe jere ije taa akwụ. Ọkụ ya? Ewu wee baa wee fụ akwụ wee taba akwụ. Tawi ya na-ata mbe ata oje nene na mpio ka ọ maa ma ya gafekwa. Until onye nwe akwụ wee bata, ọsọ wee taa. Mbe were nwa piofee na mpio gafela. Mgbe ewu tiri isi gaa, ma n'afọ agaghị, maka na afọ adọgirigo. So ihe a na-agwa anyị bụ, anyị nwa bụ ọkụkọ nọ n'ụwa, onye na-akpa nri, anya ufe emena gịnị? Akọna ya. Maka na o nwere mgbe onye nwe unu ga-abịa kpọchie ụzọ. Ka anyị dị sure na anyị so na ndị nọ n'ime wee soro wee keta oke ka na eze eluigwe site na Kristi onye nwe anyị.
Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa atọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya amụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe a ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihi nzọpụta anyị si n'eluigwe gbadata, were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchị Pontus Pilate, ọta ahụ ọnwụọ enye ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwu, ọrọgo n'eluigwe na ọ n'aka nri Chukwu Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebe ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-eru njedebe, onye si na nna na nwa pụta, onye a na-esepụrụ na-etokọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụtara baptizim nke mgbaghara njọ, ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Ụmụnne nna Chineke, onye nwe anyị Jesu Kristi egosi anyị ụzọ nke nzọpụta na-eduba na ndụ, wee na-akpọ anyị ka anyị soro nzọụkwụ ya, bụrụ obi ya, wee sobe ya. N'okwukwe anyị nwere na nzọpụta si na ya abịa, ka anyị kpọkuo ya, wee yie enyemaka na mkpa anyị dị iche iche, ka nke ahụ ka nke mkpụrụ obi.
ka anyị tinyezie mkpa ndị ọzọ anyị bugasị n'uche, chetakwazi ebumnuche anyị na Maasị ya maka udo n'ụwa niile, udo n'ezinụlọ anyị, udo n'obodo anyị, udo n'ebe dị iche iche, ọkachasị ebe ndị a na-anụ agha. Maria dị asọ yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke eluigwe. Eze nwanyị nke udo yọbara anyị, o Chukwu arịrịọ ka o wee meghere anyị ọnụ ụzọ nke eluigwe. Chineke nna pụrụ ime ife niile, onye afụma na onye ebere, onye nyere anyị onyinye nke otu nwa ya ọ fụrụ n'anya maka mgbapụta nke anyị, biko nụrụ n'arịrịọ nke anyị bụ ụmụ gị na-ebute n'iru gị. N'ihi obiọma gị mere anyị ihe niile nke ajọ ume a na-arịọ site na Kristi dị nwe anyị. yọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụrụ ego asọ Chineke dị ike niile ịnara nụ. Dị nwenụ ijiri so otu aja gbatara onwe gị ndị i mere ka ha bụrụ ụmụ gị. Biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu n'udo n'ime ụka gị site na Kristi dị nwe anyị. Onye nwe anyị nọnyere unu.
kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile edo ụwa atọ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke n'igwe na-etebego oge niile n'ukwe n'aha ekwe. Nna ịdị nsọ ezie, sọ gị na-edu ihe dum nsọ, anyị na-arịọkide onye ndị a site n'ikwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edunye ya n'ọnwụ ka o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekene na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, nnaranụ nke ya, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekene na otito, nyawa bunye ya ụmụazụ ya sị, nnaranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị pụta n'ife omi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achiche nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara Kristi bụrụ otu si na njikọ nke mmụọ nsọ.
nna cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebe gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, Fortunata dị nsọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa atọ ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkuo Chukwu nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị o Sebo na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị si n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ụgbanahụ nsogbu niile. Were nchekwa dị nsọ na-atọ ya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, egwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anyị na njọ anyị, kama nekwasị anyị n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo n'ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bee dị ndụ na-achị ebe ebe. Udo nke o seburu ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo.
atụrụ nke Chukwu na-ediwe n'anyị Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa, ha nwere isi ọma bụ ndị akpọ n'oriri nke nwa atụrụ Chineke. Jesus, my Lord, my God, my all, how can I love you as I ought, and I revere this wondrous gift, so far, so passing up at heart, sweet sacrament you will adore. Oh, make us love you more and more. Oh, make us love you more and more. Oh, I but Mary's sinless heart to love thee with my dearest King. Oh, with what bars of fervent praise thy goodness, Jesus, would I sing. Sweet sacrament, you will adore. Oh, make us love thee more and more. Oh, make us love thee more and more. Thy body, soul, and God and all misery of love divine, I cannot call but all I have, for all thy heart and all at my sweet sacrament you will adore. Oh, make us love you more and more. Oh, make us love you more and more.
Ka anyị rịọ arịrịọ. Di nwanụ, biko mee ka ọrụ nzọpụta ebere gị zuo oke n'ime anyị, ka anyị sie ike nwee obiọma na ịhụnanya gị, wee na-eme uche gị n'ihe niile, site na Kristi dị nwe anyị. Ka anyị nọdụ anyị. Otodri Jesu. And we're second collection. Jesus, Warayaka, Iburehi, Jesus, Warayaka, Iburehi, Jesus, Warayaka, Warayaka, Useike, Iburehi, Jesus, Warayaka, Iburehi, Jesus, Warayaka, Iburehi, Jesus, Warayaka, Warayaka, Useike, Iburehi, Jesus, Mawarayegu, Iburehi, Jesus, Mawarayegu, Iburehi, Jesus, Mawarayegu, Mawarayegu, Maseike. Otodri Jesu. In our parish announcement, next week, the second collection will be to help defray expenses for our church. We count on your generosity. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $24,367. As of now, we have $19,688 in pledges. Thank you for your support. We still need $4,679 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. Today, August 24, religious education registration will be open in the rectory basement after the 9:15 a.m. and the 10:45 a.m. masses. So, Oga fell already. Sacramental preparation classes. Our parish offers classes for youth and adults ages 16 and older who have not yet received the sacraments of baptism, First Holy Communion, and confirmation. For more information and to register, please contact the rectory. Save the date. The African community is holding their 2025 anniversary retreat and Thanksgiving, August 29 and August 30th from 6:30 p.m. to 9 p.m. each day, virtual meeting via Zoom. All are welcome. For more information, see the bulletin. Please note that the rectory will be closed on Fridays during the summer. Otodri Jesu. Sister. Sister, we're 1 minute. Gwa anyị okwu. Otito dịlịnụ Jesu. Otito dịlịnụ Jesu. Biko ndị nke m fụrụ n'anya, Chukwu gọzie unu n'ofu n'ofu. Mụnwa bụkwa onye nke unu. Ama m na oge m na-abịa akụzi katikizim,
ana m anọ oge ọbụla mana nje mee my studies mee my doctorate so ọ na-ada afụzi m anya ọ dịka mgbafu mana anọkwa m ya so ana m echi iji ohere a wee kene unu niile maka sọpọt niile unu nye m oge m na-agabiga ọtụtụ ihe ọkacha oge mma m na nwanne m nwaanyị hapụrụ last year so unu bịa n'uju bịa nọnyelụ m mana a sị na ọkọkọba anụmanụ o jee n'osisi ọkọọnya mana ọkọba mmadụ o jee mmadụ ibia ka ọkọọnya so na abịakwutakwago m unu n'oge kịta ya site na amara nke Chukwu ana m eme mmemme iji wee kene Chukwu maka ọtụtụ ahọ onye m na-celebrate a milestone birthday na-enye Chukwu ekene ka o si wee mee my graduation na-enweghị nsogbu ọbụla so m na-celebrate ya mana ihe nji wee dee akwụkwọ nji wee mee my dissertation my thesis ọnya ka m chọọ ka m kọwapụtara unu mbọsị anwa ememe in the form of a book so m ga-launch ya mbọsị anwa biko m na-ayọ ụfọdụ n'ime unu ndị nwere ike iso bụrụ co-launchers ọ ga-asọgbu m ma ọ bụ na nye unu akwụkwọ ka unu wee nwee ike bịa support m ama m na-atinyego the invitation na the forum mana ama m na many people ọtụtụ n'ime unu ama mma maka ya so ya ka m ji sị ka m bịa n'onwe m bịa kọwapụtara unu si unu biko ọ ga-asọkwa m ma unu bịa so gbaa m ume mbọsị anwa ọ ga-asọ m rinne so wee na-asị Chukwu biko gọzibe unu niile n'ofu n'ofu nke na-akpọ onye ka Chukwu nye unu ya mmaji kwuru mmaji otito dịrị Jesu. Otodiri Jesu biko ndị kọmuniti anyị na ndị biro abịalighị here today. The whole process has been overwhelming, but I may extend a greeting to Habia here. And from my side, and make a lending community. Dini Lebira here yesterday. This is the first time we are church here. Now the funeral mass, Emremaka Chebondo. Yesterday, the whole church they filled up, and the whole most of the people also went to the cemetery, and again, most of them biakwa na London, ebe na onwe refreshment anyway. So the way the community show up support to the family, in fact, or relieve her in so many ways. So I make alone now say, in her jodiota, yeah, in her German community, the death of a very young man. So I see him in the community in Jesus' name. Because I got continue, the circumstance here, Jimmy, so we continue to pray for the repose of his soul, and then for God to guide so that justice will be done concerning that young man's death. Otodiri Jesu. Because I plan for 2 seminars actually. One of them I even agreed during our general meeting, last general meeting. I gave me a second weekend of September. So that financial seminar. So I waited a flyer very soon so that I think on the second Sunday of next month of September. So I now prepare my care. So because and like we agreed, after Mass on that day, but I got published the flyer very soon. So the other one go on in October. In October, can give me about the details. We will produce it also. So I ain't gonna wait for a general meeting soon because, election I will this November.
we'll be able to change. But then there's also going to be church. So we can't miss it. Because, again, actually, most of us last Sunday, I invited the community to support time at the pastoral visit on a personal basis. So, but a lot of things he did that day. So I make a lending way Kebia. A lot of people, a lot of our community members, they committed in a wedding. One of our members, Francesca, she had her wedding, and by then, so many people already were committed. I even went about Manorucha an hour, so I left to be able to meet her. But we are still trying to raise money for our diocese of Ahara. And thank God that day, some miracles happened. We raised close to 70,000 on that spot. So I'm still waiting for the Ayo because it's a building of a diocese, of a church. So, and the process continues. So whether you came or not, I'm still waiting. So. Any birthdays today? Satoni? Come. Come. Amen. Any anniversaries? The anniversary. Okay. On when did I worship? Anybody worshiping with us for the first time? Any new worshipers with us? Otod Jesu. Enjoy the rest of the Sunday. Father, we're glad to see you again today. Father Emma. And of course, Solomon and Amarachi, thank you for serving at Mass today. Mandi Green Yago Yawum Ndewono. Todri Jesu. Otodi Jesu. Anwụrụ kwa gara akene unu niile. Akene Chukwu na o nyere m oghere ịbịa taa. Maka ọ nọkọtara dịka ụfọdụ adasị na ọ dị ka mgbala ọsọ. Ọ ka obodo si wee dị. Mana ọ dapụta ata. Wee sị ka m bịa ka mụ na unu nọrọ ya. Ana m ekene unu na-asị na ọ ga-adị unu mma n'aha Jizọs. Ndị savụla Mass, ana m ekene unu. God bless you. Ndị kwaya, anyị na-anụ unu.
onye isi daalụ hinne sista ana m ekenekwa congratulations. All right. Next Sunday, Sister Nneka, please, just like Sister Nneka, Sister Nneka, she was here a few Sundays ago. So now please, after the mass, women go. Wherever we get about Chicago, please, we all support, go and support her, please. There was Sister Nneka. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.